The people who get the highest scores on standardized tests in England are people, immigrants from the Igbo tribe in Nigeria. And their kids outscore all the quote native white people in the town. Ụmụndị Igbo ekubu anyị na-ebu n'ibe ncha. Unemekubu anyị na-eko n'enu. Sa Igbo bụ Igbo. Kawasi Igbo gboo ka anyị bụkwa ya. Unufua England a okenye na-ekwu okwu unu ma anyị na ndị agbakpajubefu. Ndị kachasị eje akwụkwọ na Nigeria. Ndị kachasị nwe professors. Ndị kachasị nwe ndị ka dị intelligent. Unu ma na weju England befu. Mana ụmụ ndị Igbo genti o. Wasi na onwe hedene no kisi tie ya bụ nnene. Na ụmụ ndị Igbo ga-abụrịrị ndị izizi. Wadi eso wa azụ a. Ka ọ bụ na nọ isi mee, wa ga-abụrịrị onye izizi. Nchọ isi ndị Igbo ncha na-etielu ụmụ anya. Ma akwụkwọ o, maka ọ bụ na mmadụ ncha ya nwekwa isi akwụkwọ. Ma akwụkwọ o, ma no je mụọ ọlụ o, o ji ịmụ ịzụ afịa o, wee bịa na-eme ọfụma. Yubu nne na nna dị wa bịa na-etieli nwa ya na-eme kisho na wa mụ ọfụma. Nkasị daalụ. Anyị bụ Igbo. Anyị bụ gboo. Anyị bụ gboo ka nloele anyị ya ọzọ. Ọ bụ na ịbụ nne na nna na-ene manya be ọbịa bụ na ya hafu ụmụ yi echizi ikwama na ifu nke onye ọzọ. Ọnwa agaghị ofu onye asị m ọ dọkpụgarị m n'ife n'ime ne. Ọ maizifoe ka gwa m. Ọ sị m na ya eme nnadị m ji si ya some time ago na ọmụ ụmụ ọ ga-azụdome. Nnadị m kwu okwu efu maka na onye ọbụla nwe choice wa. Afụga m ndị mụ 10, the 10 are graduates. Afụga m ndị mụ 6 efu ncha bụ graduate. Afụga m ndị mụ ofu efu sef eje na akwụkwọ. Afụga m onye mụ abụọ efu eje na akwụkwọ. It all depends on you. Akai ka ọ dị ịzụ ụmụ yi. Bikodo ife nji bụ ife onyonyo bụ ka anyị na-afụkwa. Iya hafu ụmụ yi wa gafie gari n'ilo. Oyimu wa pere izu na wa. Oyimu dasa ofu izu na ibe ya ezi ego na-atọ ụtọ akwụ ịchọ na izi ego. Rada ị ga-ezi ego rinni. Bịakwa ga-afụ ụmụ ndị Igbo ndị ọzọ. M na-etiele anyị ife onyonyo na ọ bụ na ịbụ onye Igbo, ịbụ nne, ịbụ nnadị ka uche ịdị a. Lohekwe na ndị ọzọ na-eme ọfụma ka nke isokwe na-eme. Dịka ka nsi kwu mbụ, ọ bụ n'iwu ụdọ na akwụkwọ, ọ bụ na mmadụ ncha nwe isi akwụkwọ. Mana nne nwata afọ anya ọfụma, o nwelili ife nwata afọ ga-abụ. Yes, onye ọbụla nwe akalaka. Onye ọbụla nwe ka o si eme. Onye ọbụla nwe ife o ji pụọ ụwa. Discover nwata afọ. Mmalị ife nwata afọ chọọ ịbụ ni ka isole. Ahafune akpọsịkwana nwanyị iyi. Bikodo goziwe mugosiwa the right thing. Ka ụmụ ndị Igbo ndị ọzọ afọ ụmụ wa na-ajakwa wa na wee mee nke. Wajakwa nke na ome ọnwụ. Daalụ n'ishine kesisali n'umozie ka Chukwu gozie onye ọbụla. Welonu m malamu so kwụsịsọ ka malekwu. Ọ bụ na dịka subscribe that our YouTube channel biko subscribe. Facebook ji anyị eme kpakpangolo. Anyị eme nọ mkpọtụ na Facebook. Wee kwado me n'email anyị ife ọbụla. Ife ga-ebunye anyị ume na-ebushweshi anyị bụ na anyị fụ ego na-eme subscription na-agba ube. Phone mebi anyị afụkwa ego gochie. Facebook akwado me n'ime anyị ọfụma. Ka anyị ncha aha anyị afụ anyị. Whether if advert play or not, wa bụ ndị tinye befu wadi akwụ anyị ụgwọ. Bikodo ọ bụ na dịka subscribe that to my YouTube channel. Just subscribe. Ọ bụ na ifo Ada Aniocha 101 or Ada Anioma 101 n'anya. Subscribe to my YouTube channel. Ka Chukwu gozie. Don't forget to always engage. Daalụ n'oshine ka Chukwu gozie ndị subscribe go already. Na-abịakwa be nini bịa na atụnyalụ. Ka Chukwu gozie onye ọbụla. Ka o mesienụ. Daalụ nụ.